gara aga ọtụtụ ndị mmadụ bụ na-abịara na-aza Chinyere Udoma n'ebe o buru ibu so inweta mụnwa n'onwe m inweta ịzawa aha m bịa wụrụ ihe bụ nnukwute nsogbu you know so mgbe ọ na-echekwara ka itinye ihe a ga-akụchi ya you know maka na enwego ndị na-aza aha ọtụtụ dị iche iche so anyị tụfukwara na ọtụtụ ego wee nụso ha ọgụ you know site na amara Chineke anyị wee nwetakwa platform anyị wee nwee ike ka bido somewhere so n'ihe na-ahụ tata ọgụ anụrụ anụ site na amara Chineke anyị wee nwee anyị enwego nke akpa ya 70% maka na anyị ka na-anụkwa you know enwe ndị na-eche before ị na-drop egwu ọ kọpịrịgo ya tii na peji ya baa ya afọ ọzọ mee a lot of things if ijekwa na online nkịtị ga-ahụkwa eze abata fụchọrọ na onye nwa anụmahụ ebe ha na-eche weta ya onye anụwa you know onwe ndị bụ like you said onwe ndị bụ chairman violence ha ihe a chọrọ sọnsọ ihe na-ese okwu mana site na amara Chineke